ka ngwa unu nke bụ eziokwu mere nji wee bụrụ ezi ikuku. Mpụ na awụwọ na mmadụ ifu na ife ọjọọ iri nne bidolu since anyị si wee nwee mmụọ ndị dibia na Ala Igbo currently. Ịma why? Na ndị anyị na-akpọ dibia abụrụ dibia. Ife abụghị ndị agent bịala ụwa ka ha spoilwa nke ndị Igbo ji wee dị ebube in disguise na ụdị na ha bụ ndị dibia. Let me open your eyes. Kita now a na-ebusi mmadụ na ekidnapụwa mmadụ. Ịma mfụzi ya anya onye afọ kwụsịzi ụgwọ next mbas na-egbuli egbu. Pass onye anwa a na-egbu egbu ke ndị na-azụrụ ya ọkụ ndị dibia and the pastor. Man, I know why nje ekwu ndị dibia because gịnị onye ebe m belong abụ ndị dibia. And n'oge ụka na-ewu ndị mmadụ anaghị efu much and oge ahụ enweghị much ndị kidnappers. Mana currently now enwezili much kidnappers since esi nwe ha na mmụọ oke ite nwee mmụọ oke ite awele nwee oruru nwee arụ agba aka wee nwesị ọlụ mmiri dị iche iche siri ike a na-alụ na mmiri since ya nwa mmadụ na-efu. And me and you na contribute in one way or the other. Man, maro, let me teach you now. Ina ya agwọ ọgwụ dibia oke ajọ ọgwụ ị na-asịkwa dibia na ọ bụ onye ọgwụ ego na ome adịghị mma. How? Ọgwụ ahụ agwọọrụ ngụ nwa anara gị 8 million 5 million ka ife etili n'ime ịmakwa ife ahụ etili n'ime ga-eji na-aga ego ahụ analụ gị. Anaghị eji maka ngụ nwa gaa extra miles wete paasị mmadụ ahụ n'etili wee lụọ ya bụ ọlụ. Paasị mmadụ a ka ọ ga-egbutie on the kidnappers ga-eweta ya. That's why today now all the whole little children now na-abazi into kidnapping. Aka ebe ego dị a na-eheli juiciest ekidnapụwa mmadụ ana onye ahụ ransom tie n'akpa after egbuo onye ahụ egbuo repass onye anwa. Who is fooling who? That's why today now ọ na-ala arụ efu na-ebulu dibia oles dibia si na ya ma nkwụkwụ kwasị ya kwụ anya na-ebulu akwa ọkọ bụ gịnị arụ nji ka ọ bụ ebu ha akwa ọkọ ebu ọmụ ihe melie ni agreement ka ebrijiri men wee bịa. So na nsu wee nweta ta bụ gịnị ndị fake dibia pụtara ọfụọ dibia oke ite 20,000 oke ite na house. Dibia ndị Igbo birish mana ya enweghị ego. You go make wealth ma anyanwa na asị ngwa kwụọ ụgwọ o ji rụrụ gị ọrụ. Ebe dibia na-asị n'ihu akwụkwọ if you don't pay me I will kill you, if you don't pay me I will finish you. Mana ngụnwa ọ sị gị ya ga-ebu gị ite ka ị nwee ego. Ọ dịghị ebuli ite ahụ gbu ụzọ 20 ka ọ bụrụ nke na-enye ego. Ifu nọ anyị nchara contribute to the problem of Ala Igbo. Ị ga-abịa dibia iji egwu oke ọgwụ. Ị naghị agafe awele, ị naghị agafe iju ese ndụ gị, ị naghị agafe ọdịmma obodo gị, na-aga ka ije gwọọ ọgwụ ego. Amaghị 10 million ịkwụ anya. Kedu ife ị na-eche? Kedu ife eji agwọ ọgwụ karịrị mmadụ? Anọsọ mmadụ ga-ada ụdị ọnụ anwa maka igbu mmadụ adịrị izi. So na ọ bụ na akọtelụ all these BB DBS with their evil deeds, ị ga-afụ na all this kidnapping ga-ana. Maka ọ bụ na igbue mmadụ webụ na ifu ezo gị pass ya ọ ga-ema mgbuzi ọzọ. Igbue mmadụ webụ na ifuru onye tasị gị lebe ma amụ ya, lebe ma anya, lebe ma isi ya, ịma mgbuzi ọzọ. Mana ọ ndị a na-ese n'azụ a na-egbere wetara ha pass ewee na-alụ ọrụ. Ị na-echekwa na onye ebuje na ọ ga dị ndụ. Ịma mma na ofu dibia were na-egwu oke ite. Ịma mma na ofu dibia were gị egwu ofu nkanka ọgwụ na-ama ndere a na-ewest destiny mmadụ. Do na ụmụ Igbo actually stop ife ọjọọ because all my teaching na-enwe gịnị beginning and ending. Achọrọ anyị stop ihe ọjọọ. Let us go deep to the big DBS and in the big pastors.
ife ha na-eme dị ife ha na-eme ọ dị mana ị na-achụ ndị obele dibịa nwere ife ha ma aka ha dị ọcha a na-achụrụ onwe ha aja na mmiri ma nọọ ndị big dibịa nwechala ụlọ nwechi ife niile ebe ha lọji agịzi oge ebe ahụ ọ ha na-eme alụ and ha nwere ife ha na-eme ị ga-amarụ